Ezeaku Ejiofor o nwere ike isi bido kụzibe nkụzi ndị ụka mebe na ụka unu na-eme mana na-emenye n'ụzọ ziri ezi, ndị omenala mebe na n'ụzọ unu na-eme mana na-emenye n'ụzọ ziri ezi, ka peace dị ka ụka dị ka omenala dị ma peace reign. Ihe mee bụ na ihe niile na-ekwuketa Christianity emeghị approve. So Christianity emeghị freedom of religion approve. So ijego Deuteronomy chapter 12 from verse 1 down. Ọ sị jeenu n'obodo a na-eziga unu n'elu okwute n'okpuru ukwu osisi n'elu ugwu ebe ha na-ekpere chi fa, mebie n'ebe a ha na-ekpere chi ha, mụọ ọnụ ya ọkụ, aga m ewere ana anyị unu dịka ihe nketa unu. Ife na Christianity emeghị freedom of worship allow. So aja na Igbo kunikwe mwa bụ Ezeaku sị kunie jee gwa ndị a bụ okwu asị bịa n'ala Igbo na ihe niile ha bụrụ bịa bụ okwu asị, mana asịgide na-ekwe ha asị kama eziokwu ka ị ga na-ekwu n'eziokwu Chineke mma na-agwa ka ndị mmadụ ga-eji ma na ha ihe a na-eme bụ okwu asị ma mee gịnị gba ọsọ maka ndụ ha. Ekwe eziokwu Chineke aka na-ekwu.